ọ ga-adozi aka ka o were ndị izọgụ n'ihe mewe onye wee hichaa ihere juru ya anya. Ọ na-ekwu na ebune atọrọ na ndị izọgụ mgbe gboo n'ọfim ka ejiri ya atị na omeghe eme wee na-ajụgụ akwa nwa onye ọba kedu ikene mgbe a mụrụ gị iji aka akụkọ ka esi ite ebune mgbe gboo na izọgụ n'ihe eme. Uwe kwesị na mmadụ interested na ya bụ ego ma ọ bụ ebu n'efu na ọrụ mmụọ na ụmụ mmụọ na n'ọba kịta na-enwe unu kunye n'ịgba ya bụ ụgwọ nye m ọjụ ime ọjụ nye m nkwụ ọkụ. Ndị nwoke onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagịrị akụkọ nke anyị ji bịa taa. Fenfe Pericoma bụ nwa otu oke dibịa larala mmụọ n'obodo Arọ ndị Izọgụ bụ Maazị Pericoma Okoye apụtala ma saa Akwa Okuku Tiwara Aki okwu nke o kwuru maka emume ịtọ ebule n'obodo Arọ ndị Izọgụ. O mere nke a dịka o buru ekwe ime ọkwa ya wee wụpụta n'otu mmiri bụ nke nọ n'obodo nna ya. Dịka o siri kwuo, ọ gwara Akwa Okuku Tiwara Aki ya jee ma jụọ nna ya maka ya bụ emume n'Arọ ndị Izọgụ n'ihi na ọ sị na nna Akwa na onwe ya ka ga-abụ nwata mgbe a na-eme ya bụ emume. N'aka nke ọzọ, onye dibịa nke ọzọ akpọrọ ISI NA AWA ndị iro n'ọba bụ onye na-agbagbu Akwa Ọkụkọ ụgwọ ebule nakwa ego dị nde naira 5 bụ 5 million naira n'asụsụ bekee n'ihi nwa be ya bụ onye akụrụ ihe ebe o jere ịtọ ebule na be Akwa apụtala ma kwuo si na ọ chọghịzi ya bụ ego ma ọ chọghịzikwa ya bụ ebule kama si ndị mmụọ gbawara ya bụ ọgụ. O mere nke a dịka o bupụtara ọfọ arụsị ọ na-ejere ozi bụ nke ọ kpọrọ arụsị bakasị wee kpọkuo ya na ụmụ mmụọ ndị ọzọ wee sị ha na ya enweghị ike ya ji agba ya bụ ụgwọ dịka mmadụ kama ha kulie n'iwe ma jee gbatara ya bụ ụgwọ. A sịla na Solex si kama lere onyonyo ya. Arụsị bakasị edebere obodo lute nwoke eji eri nwoke egwu kpọchukwu gbana nke nga niile awa na nkụ edesiri enwe ebubo ngọ onye na obi onye izo na ego nwa arọ n'agụ ọkara nwata be nna ebe n'iru ebe n'ori abụ anyanwụ na-eze na-agbara n'ike nga ọmụbụ isi na nwa ndị onwe ya ọbana ide mmiri anụ mmụọ dị na-ekweri adesiri enwe ebubo ngọ ọbụla nchọ na ọchọ osisi ọbụla bụla anyị na-atụ mgbe egwu zufere ya majiri ya onu onwere na-echere ibe ọjọọ onwere mburu ibe ọjọọ n'obi taa bụ afọ nnukwute ụbọchị n'ala Igbo nnukwu afọ na n'ọba egwuzi na-ata ịta nwa ka na-ebupụta oke ọfọ arụsị bakasị oke ọfọ anụ n'ebe ọnwụ gbapụrụ m egbe nne nwa si na onwere ibe emenwu na mmọnwụ anọrọzi agwa mba na basi ilo na ba menwere ibe nweta taa bụ 5th day ya bụ ụbọchị nke ise nwunye fa mana o nwere onye mfu uwe kwuo si na mmadụ ọzọ interested na ya bụ ego ma ọ bụ ebu n'efu na ọrụ mmụọ na ụmụ mmụọ na n'ọba taa na-enwe unu kunye n'ịgba ya bụ ụgwọ nye m ọjụ ime ọjụ nye m nkwụ ọkụ unu kunye n'ịgba ya bụ ụgwọ zuzugbo ụmụ mmụọ nọ n'ala Igbo mmụọ na-emere ibe mmụọ na-emere ibe mmụọ na-emere m ibe otu velumolumu alụsị ụmụ mgbo aja na ụmụ mgbo na-emere ibe iri igwu ogwu dị ọra arọbụnago dị ọra udo ngwa obodo ide mmiri eze nwaanyị ide mmiri otubu ike mmụọ na-emere ọba ebe mmụọ ọba na-emere ibe egwuze mpa nite ita na-enwe maka na odebere eze kene eze egwuze na ihe kenekwa ya onye nsị na ibe a na-eme nwere isi egwuze gburu ise ti ibe na-emewe nwe isi na ọmụ nwa bisi na nwa ndị ilo mmọnwụ na-agụ arụ onye ọba na ide mmiri ibe mbupụta na ileta ite anwa bụ oke ọfọ anụ n'ebe arụsị bakasị egwusi na ata ite a na-enwe ka nna agbapụ egbe egwusi na olili amụ ebu ji ubi ụgwọ taa ka ibe m na-abakwubi onwezi onye na-agwaja n'ite gbasara okwu ego a ma ọ bụ okwu ebube mana egwusi oru mmụọ na ụmụ mmụọ nọ n'ala Igbo ọdịnala ala Igbo jee gba afọ ya bụ ụgwọ gbagba ya na mmadụ gbaba na mmụọ pụtalụ m otu nke onye ọnụ na tịta nwa na ya bụ otu nke onye ọnụ ọ bụrụ na ọdịnala adụlọ egwuziba merie mana ọ bụrụ na ọdịnala dị n'ezie egwuziba merikwa na oke ọfọ anụ n'obe arụsị bakasị tịta na-enwe ka nna ebupụta ya ilo egwusi na onye ọbụla si na ibe a na-eme nwere isi egwusi tịta na-enwe unu mege ibe a na-eme wee nwee isi na ibe na-ekwu okwu ife ọma egwusisi ebe ọbụla nwoke ọbụla nọ na nwaanyị ọbụla nọ na na-eku ume na-aṅụ mmiri wee kwesị na ibe na-eme tịta na-enwe
na ọ na mmọnwụ anọlọ na-edo obi adụlọ egwu nsị otu a na-enwata ito a na-enwa ka mbafe ọbara nwoke dị na nwaanyị dị na ya onye kwuo mma mmadụ ori onye kwuo njọ njọ dori ya nwoke dị na nwaanyị dị na egwu nsị ka mbafe ọbara ebe ọ bụla ba na anụkwara m ọbara ma fụsị mbafe ọbara fanọ na-eke banụ n'oyi onye kwuo mma egwu nsị mmadụ ori onye kwuo njọ njọ dori ya egwu nsị nwoke dị na ya egwu nsị ito a na-enwa ntụ afazi oti mkpe onye ọnụ gaba ya awọ egwu nsị na ibe ọbụla ba na-emeta ito a nwaanyị bido nwebe nseke ọ bụla ọdịnala dị n'ezie n'ezie egwu nsị ito a na-enwa ka emi afọ ọbara ka emi afọ ọbara na-eke ka emi afọ ọbara n'oyi emi afọ ọbara n'afọ akwa ịhụla nke ahụ ngwa lere ihe onyonyo nke ọzọ bụ ebe Fenfe Pericoma kwuru okwu nke ya. n'eziokwu eziokwu Igbo nwere ụzọ mmụọ ọzọ kwa n'ọnọdụ ịgba mbụba ya na ịza mbụba n'obodo ka nwata dibịa si na ya ji akwa ọkụkọ wee tiwe akị na n'ọba nke anyị na-amaghị mgbe o mere nke ahụ n'obodo ji wee n'iwe ebune mmụọ n'ọnọdụ dike ndikerere na-ekwu na onye dị ike n'obodo na ebe a tọrọ ya wee ebune ka ya were 5 million naira n'ahịa aka n'ihi na ya wụ dibịa nwere ọgwụ nwee ego ndị be anyị ọkwana ya wụ ihe ịma aka ya nwata dibịa tinyere ka a hụrụ wee cheta okwu nna m gwara m na dike nọ na mba aba mba ọgụ na-ajụ na oruoro ya na onye n'obodo ya burukwa n'obi n'ụbọchị amụ dike na mba ka a mụrụ ibie nna m na-eme ka o doo m anya na ihe dịkwa n'ichewe obodo a mụrụ ya na aha onye na-aza nna m na-agwa m n'eziokwu eziokwu na mbụba na-agba ọgbọ n'elu ụwa n'ọkwa ọdụkọdụ ya pụta mgbe ọdụkọdụ ya ama gbaa ya ọdụkọdụ gbawa ahịa ọdụkọdụ ama goro o ji eme dike nọ n'obodo ọ dị ya ka enweghị ọdụkọdụ ya ma o jee na mba ọhụ ndị ka ya ike n'eziokwu eziokwu Igbo nwere ụzọ mmụọ ọzọ na-eme na ama atụ ụtụrụ ọhụrụ dịka ọ dị n'oru omeghe ụzọ omeghe ọnwa ya ụbọchị akara aka maka ito ebune mmụọ wee ruo mgbe o ji ruo ibido tọwa ya wee ebune mmụọ nwata kara akpa akwụkwọ mgbọrọgwụ na-awụbeghị dibịa apprentice na-awụbeghị ọga pụta tọrọ ebune onye nwa sị na ọwụ dibịa na iwere n'obodo na-eme ka o doo ya wee onye anya na-eji amansi were niwe ebune mmụọ na amansi dịka ọgwụ mana amansi awụghị ọgwụ chaa chaa eziokwu ndebe anyị ọkwana ya wụ ihe dị ebube nwatakịrị mere n'ọgbọ ọha ka ndị akpa obi hụrụ wee kụwa ya wụ nwa ihe na-ekwu na ya wụ nwata awụọ na dike tiwere ebune n'ala Igbo nwere ụzọ mmụọ ọzọ ọkwana ihe a na-eti ya nwata ka a hụrụ wee cheta okwu nna m gwara m na ebe a na-egbu mkpi na ihu anaghị adị ebune mma wee were ọnụma jiweke na ajụjụ ka m mara ihe ya wụ nwata mere ebe o siri mejọ na ya weta ebune eji ekobe ya ihe Igbo nwere ụzọ mmụọ ọzọ ebe nna aṅa ntị ka m nọzi na-anụ ka ya wụ nwata dibịa n'iwere ebune mmụọ a na-ekwu na ya wụ nwa atọghị ebune na usoro ya si wee tinye ya ọ na-ekwu n'ezie na ya kwuru na onye ọ naghị atọ ya wee ebune na ọ ya enye ebune iwu ọ dịtụọ na tebụl ebe edowere ihe wesị ka njikere gụ nwa Akwa Okuku Tiwara Aki mgbe ị na-eniwe ebune a inyere ebune iwu ọ dịgoro na tebụl ka ọkwa aka ka unu ji wee kugoo ya ndebe anyị n'eziokwu eziokwu ebe ọnwụ na-aka ka eji wee kugo ebune ahụ ọ dịgoro na tebụl ọkwa aka ka ya eji wee kutuo ya nna m gwara m na ọka dị ochi siri rie n'ụkwụ ka o si aritu anaghị eji eteriche enu gbara aka matuo amatuo n'eziokwu eziokwu ndebe anyị gerenụ m ntị n'onu Akwa Okuku Tiwara Aki gụchaa ntị gị ka m gwa gị nke wezie nna m gwara m na ụzọ ọbụla na-amaghị akpụ ogene ya na-ewe gba anya n'ọdụ ọwụ na ịmaghị ka esi eniwe ebune ịma ihe wetọ ya ebune mmụọ ijuke na anyị nwa nna anyị na-esu ogiri ka anyị gosi gị iji anya kpọrọ n'eziokwu eziokwu Akwa Okuku Tiwara Aki na n'ọba gụchaa ntị gị ito ebune ọ dịkwana ka egwu suru ugede ya wee egwu wee egwu mmụọ n'eziokwu eziokwu nwa m gedo ntị ka m kọrọ gị akụkọ ito ebune dịka ọgụ anaghị achọ ọgụ mma gbakọta dị n'ito ebune akwụkwọ ya wee isi mgba na onye jidere ewe isi ebe ọ bụ na nwa jidere ebune n'ihu ọha kpunye ebune ka ọ pụ wee kụba ya ihe o doo n'obodo anyị na ọ tọrọ ebune ka esi atọ ebune n'ala Igbo n'ihi esi were ihe ruo rie nye n'ihi na ahụ ihe dike mere n'obodo a na-adịke aka ọ na-eme nne ya nwata anya eke ya ọkpọ ma mmadụ anaghị ahụ nwata n'anụ o gburu Akwa Okuku wee kene ebube na ego ruoro nwa nyekene ya n'eziokwu eziokwu ndebe anyị na m gwakwara m na omenala na-ebu eke ọkwara ihe ka m ji agwa Akwa Okuku Tiwara Aki na n'ọba na ọ sị na ọ yakwaghị enye nwa ebune ruo rie na ihe enye nwata ya wee ego ruo rie n'eziokwu eziokwu ya buru n'obi na mgbe emene jide ụgwọ na mgbe emene na ọ ya akwụ ya wụ ụgwọ o ji maka na ọ tara mgbe ebune ji ibi ụgwọ ma ya wụ ụgwọ nọkarịa ọdụ ọwa dike n'afa maka na ihe mmụọ ka a na-eme mmụọ na mmadụ mana o ji ya wụ nwa ụgwọ n'eziokwu eziokwu ndebe anyị gerenụ m ntị n'onu Igbo nwere ụzọ m ọzọ nna m gwara m na anaghị eji ebuka m ibu anyị ikpo nsị Akwa Okuku Tiwara Aki na n'ọba gụchakwa ntị gị o doro gị anya dokwe mụnwa anya na ị na-anụ ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ekwu n'ime ọhịa na eziokwu eziokwu na iwu dibịa ọdịnala na ike ị na-akpa akpa wa obere ike ị natara n'otu abara aba
ma ndebe anyị o dokwara anyị anya na ihe otu a na-aba aba n'ọkwa na weta isi were isi ihe dị na ya na-agwazigo akwago ụcha ntị ka arụbara gị bi m n'ime gbara gị afa na ahụrụ m ka ndị otu gị a kwụpụrụ gị n'ọkụ gbanyụọ maikrofon obodo ji anụ onugwu ewere flag gị nye onye ọzọ ọ wụrụ ka i siri zụọ ka ahịa n'aka ahịa a na-ajụzi m Akwa Okuku ọka nọzikwe na ya anazighị anụ onu ya ọ na-akpụkwere ngwa n'eziokwu ndebe anyị gere m ntị n'onu Igbo mụrụ nze m ọzọ weta ntị ka nke ọrụ na akọ nna m gwara m n'eziokwu na ọ na-eme ọgwụ dike tụkwasara obi gacha ya n'ọgbọ ọgụ ya ụdị ka achọba ihe ọ ga-aghọdo aka wee hichaa ihere juru ya anya Igbo mụrụ nze m ọzọ ọkwa n'ihe ka ọgwụ Akwa Okuku tụkwasara obi wee n'iwe ebune mmụọ ji wee gacha ya n'ọgbọ ozuzu n'ezie ọ ga-adozi aka ka o were ndị izọgụ n'ihe mewe onye wee hichaa ihere juru ya anya ọ na-ekwu na ebune atọrọ na ndị izọgụ mgbe gboo n'ọfim ka ejiri ya atị na omegha eme wee na-ajụgụ Akwa nwa onye ọba kedu ikene mgbe a mụrụ gị iji aka akụkọ ka esi ite ebune mgbe gboo na izọgụ n'ihe eme ọ dị ka ndị okorobịa ji agba afọ ebe gburu penataba na eziokwu ndebe anyị gụcha anụ ntị unu nna m gwara m na mmadụ anaghị agwa ara tọrọ ya nna m na-eme ka o doo m anya na akụkọ ọnwụ karịrị mmadụ na ọnwụ ya okenye nna agwaghị akwa n'ezie na isi eke na agụgọ jukene nna gị maka na o doro m anya na nna gị ka ya awụ nwata mgbe a tọrọ ebune na anụ izọgụ n'ihe emeghe onye Igbo mụrụ nze m ọzọ ebe a na-eje te ha aka ebe nọ eje adịghị n'oru Akwa Okuku Tiwara Aki ọ dịkwakwana gị ka atọ ha ebune n'ezie ije ju ekene mmadụ dị ka ọkụka nwa ọrịwa ọzọ na be ndị mmụọ ka esiri te ebune ma ọkwa na-ejiwa akwara ọgụ ụkpọdọ akpụ enyi ka esiri te ebune na be mmụọ na-agwa gị n'ezie na ihe ekwe na ndị tọrọ ebune anwụchaana a na-ekwu na ha wụ ndị dike wụzi ndị ụjọ n'obodo anyị ekwekwenụ maka na Ojukwu jere agha Biafra anwụọna ekwu na Ojukwu ejeghị agha na onye ụjọ ka ọwụ nwata mechie ọnụ ọkụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ọ ga-adị m nnọọ ezigbo mma ma ọ bụrụ na ị gedere m ihe ibu n'uche makwa na etu isi hụ ya bụ ihe ka o si aga ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na a sị na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso ebere anyị esonye ekelekwa gị wenasị gị jide ka iji onye taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok tikere m folo ma atọ ọkụma Igbo ndị nwe m Igbo mụrụ nze m ọzọ ekelekwa m unu wena sị na ọ ga na-adịrị unu niile mma ise ngwa na-atụsara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button ya mara gị mma ozugbo onye nke m udo dịrị unu.